ndị ọma nwe mmadụ, ana m asị unu ya gaziere unu. Ọ ga-adịrị unu mma na eke, dịrị unu mma na orie, dịrị unu mma na afọ, dịkwara unu mma na nkwọ. Ọ bụ Odoziakụ Chinyere Nneka Ogbonna nọ na mpaghara ebe a na-asị unu ị bọọla chi. Ụmụnne m na ụmụnna m, unu abụọla chi. Ndị nwe m na ndị nwe, unu abụọla chi. Unu enwekwere chi. Kedu ka unu mere? Unu rị mma ịkwa o. Amasị ya gaziere onye ebe ọ na-adị. Mmemme nke a na-eme a na-akpọ ịbọọla chi bụ ihe anyị ji ajụ ụmụnne anyị ndị nọ n'elu ma ndị nọ n'ala, ndị nọ n'ugwu na ndị nọ na ndịda, sị unu kedu otu unu mere, kedu ka eke si aja anwụ, kedu ka o si aga. Ya ka m ji asị unu ọzọ, biko ụmụnne m, unu abụọla chi. Kedu ka unu mere? N'agbanyeghị otu ọbụla Igbo si ekwu ya, ha ncha bụ gịnị? Otu. Unu abụọla chi. Ihe ọma mekwara unu. Ana m asị na ndị na-azụ ahịa ma ndị na-aga ụlọ akwụkwọ, ndị na-arụ ọrụ, ndị na-eme ihe dị iche iche, ma ndị ọrụ aka, ọ ya gaziere unu. Unu ga-enweta ndị ga-enyere unu aka. Unu agaghị akwa n'ụzọ. Okwu unu ji apụ, nke unu ga-eji alọta ga-aka mma karịa nke unu ji pụ. Ndị ahịa ga-azụ. Unu ga-enweta ihe nrite. Ndị ọrụ ga-enwe mbuli elu. Ndị ụlọ akwụkwọ ga-agụ na-abata. Anyị na-eje eje, anyị na-eme gịnị? Na-abata abata. Maka eje ala ọ bụ gịnị? Isi ije. Ana m agọrọ unu ọfụ ogologo ndụ na ahụ isi ike, si ọ ga-adịrị unu na mma. O nwekwara ndị nọ n'ọrịa obi ekolopụ n'unu, oge na-adịghị anya unu ga-achịrị ihe ọrịa unu wụza ha, bulite na-ekwere gịnị? Oyoyo. Ma ndị nọ na mba ofesi, ya gaziere unu. Ana m asị unu niile unu abụọla chi. N'Igbo ekune ka anyị si eweta ekene a na-asịrị biko ụmụnne m, unu abụọla chi. Ya dịrị unu na mma. Achịlie m aka ekpere n'isi unu, si Olise bi n'igwe biko gọziwe unu ka unu na-apụ, ka unu na-eme mgbagharị nke ụbọchị nke taata. Okporo ụzọ ga-eriwere unu isi. Unu ga-eje bata na-enweghị nsogbu ọbụla. Unu gachaa lọta, unu ga-ekwe oyoyo. Ọ ihe dị mma na-apụ ọbata, ewere obi aṅụrị na-apụ. Unu ga-eje bata abata, rukwenu n'uhuruchi, unu abaa n'ụwa mgbede. Otu a ka esi eme ụwa na-aga aga. Ana m asị unu ya gọziere unu n'ahụ onye nwe anyị. Ise. Ụmụnne m, unu abụọla chi. Ya gazikwara unu.